ibido gwalu na otu. Ya kama mau nabah kan kita. Oh yang Ibu ada madalo. anu ya. Ano ya no belum. Kita. Orang kamar kago. Ya. Oh, nak tunggu kau bulan. Oh, gitu sih ya. Ilaha intercessus. Itu saya neba na ka ko ibu. Na ka. Ilaha Bo. Neba na ka. Okay. Kelai semua. Oh, mua neba na ko ibu ini. Pama dia. Oh, yang kene. Ilaha Jesu. Hey, ilaha lazimika. Lagi. Aku ni memang
Inside their compound. Yeah. Ndị mmanwụ etikwa anya n'oke. Article. Article. Because that photo, that time I not here, on a kill in me well. Tell you other plants. I will tell you other wood. I mean. Oh, Mona. Bring that go head the other side now. This thing. Oh yeah, I not ready. I like akili. I like melon. So many things. Una kakri mo una na heri akiri. Abro mani na makia. Then akia bundi ni ile. Like market mecha. And we can maintain about because flood na kaleba. So we meeting up na nanke mudi. And one of my land is number 1. And I wanted me. And it meeting here. Akidi enu kankane. Kana de hang chene nu region. Okay. I'm kidding.
one thing you like wa it's not that na na-ekwunyere ndị Anambra Bible na onwere Anambra na ọ bụ na amụ within Anambra State Anambra Village man of anya isi adịrị mma because Anambra na Anambra easy very easy onwere one particular place ana do like today I'm going back to school today to start my clearance now I have from evening time mmadụ nwere ike ime ihe a onye dị nwere ike nọ like this now 30 minutes I just kpọm na phone jọrọ na isi ara nna agụjọ adọkadọ adọ ya ya na-ajụ gị you don't be like ya bụ na ibido gwalu na otu it tosses up and down. ka agwọ ndị side a ka agwọ ndị be anyị ndị be anyị abụ ndị bụ ọba anyị ka anyị ego ya ndị ebe a ma ihe bụ agbụ nke ha jikwa na-arị elu nke ha jikwa na-arị elu nwere ihe garị mana ọ bụrụ n'ụtọ akọ ya kwuru na nwaanyị enwelu
ya. Adịgo m free. Nke bụ ezie nkwa ndị ji ọ bụrụ na o ji ekwe egwu ime emetụ ya aka maka na otu ndị gboo si wee kechi nwaanyị dị ụmụ chukwu ikpe amara ọrụ ụnụ nataba na Old Testament na nwere ibe ji nwaanyị kpọrọ na kịta ka ụwa na-asa anya m Chineke ụwa na-asa anya